Daalụ gị ezi enyi nnọọ na ihe omume GCK kwa ụbọchị. Ọ na-amasị anyị ị na-eri okwu Chineke dịka nri kwa ụbọchị. Ugbu a, oriọna bụ ihe pụrụ iche. Ọ na-eme ka e nwee okpomọkụ. Ọ dịkwazị mkpa ọzọ na uru ọzọ nke oriọna bakarịsịrị. Oriọna na-eweta ìhè, ịhụ ụzọ n'ọchịchịrị. Ọ na-eme ka anyị hụ ụzọ wee pụọ n'ọchịchịrị. Akwụkwọ nsọ mere ka anyị mata na mkpụrụ obi anyị ọ pụrụ ịdị ka oriọna nke Chineke ji eweta ìhè wee nye ndị mmadụ. Kedu ihe ga-emezi ọ bụzi na mkpụrụ obi anyị bụ nke nọ n'okike agbụ? Taa, onye ọzọ atụrụ Kumuyi ọ na-akụziri anyị ike Chineke nke na-eme ka mkpụrụ obi mmadụ wee pụọ n'okike agbụ. Ka anyị ṅaa ntị n'oge a. N'abalị a, Chineke site na ngwa agha dị ọcha ọ na-agwa anyị okwu n'isiokwu na-asị ụzọ nnwogha ịtọ wee pụọ n'okike agbụ nke mmadụ. Okike agbụ abụ mgbe e were ụdọ kekọ mmadụ ụkwụ, mana nke a bụ nke a na-afụ anya. Nke anyị na-ekwu bụ na ekere mmụọ na uche na nghọta mmadụ agbụ. Mkpụrụ obi na obi mmadụ ekere ya agbụ. Mgbe mmadụ ime nke mmadụ, igwe nke ji ndụ nke mmadụ nke nọ n'ime nke a na-akpọ mma nke ndụ, nke na-eme ka mmadụ na-agagharị, na-akpa agwa, na-ekwu okwu, na-eme ihe dị mma. Mgbe igwe ahụ nke mmadụ ahụ, mgbe ekechiri igwe ahụ bụ obi mmadụ, onye ahụ bụ onye nọ n'agbụ, mana ọ bụ Kraịst bụ onye ga-eme ka ị nwere onwe gị. Nnapụta pụọ na okike agbụ atọ. Aga m agwa gị okwu Kraịst nke o kwuru, ọ sị eluigwe na ụwa a ga-agabiga, mana okwu m agaghị agabiga ma ọlị. N'akwụkwọ Jọn isi 8 amaokwu nke 32, Kraịst na-ekwu okwu n'oge a. Ọ sị na unu ga-amara eziokwu, eziokwu ga-eme ka unu nwere onwe unu. Ana m echere ememwo ngịnwa ga-amara eziokwu. Eziokwu ị mara ga-eme ka ị nwere onwe gị. Amaokwu nke 36, amaokwu nke 36, ọ sị ọ bụrụ na ọkpara Chineke, ike nke kacha ikele dị n'elu ụwa, ọ bụrụ na ọkpara ga-eme ka ị nwere onwe gị, ị ga-enwere onwe gị n'ezie. Lee m anya ka mkpara anya mụ na gị na-abụ jekọọ n'abalị a. Ana m agwa gị okwu n'anyasị a na a ga-eme ka ị nwere onwe gị. Mgbe Kraịst zipụrụ okwu ya wee nye ndị ahụ bụ ndị na-echeta ihe, ndị na-adịghị echefu ihe, n'akwụkwọ Jọn isi nke 8 amaokwu nke 33, ha wee zaa ya, anyị bụ ụmụ Abraham, ị pụrụ ịma nke a. Ndị a bụ ndị kpọrọ omimi baa n'ime okpukpe. Ihe ọbụla na-abịara ha, ha na-eweghachi ya azụ ihe gbasara okpukpe. Mgbe Jizọs sị unu ga-amara eziokwu, ha chere na ha maara eziokwu. Ha madewere eziokwu nke Moses gwara ha. Ha mara eziokwu nke David dere na akwụkwọ abụọma. Mgbe ha gụrụ akwụkwọ abụọma, ha wee chee na ha mara eziokwu. Agụọla m Aịzaya, agụrụ m Jeremaya,
agụrụ m akwụkwọ nsọ ọtụtụ oge, ị ga-amara eziokwu ha chee na ha mara eziokwu. Adị na ngwa ngwa ikwu okwu. Kraịst na-ekwu okwu n'oge a. Chineke zitere Kraịst site n'eluigwe. Moses agwabugo ha okwu, ha kwesịrị ịma mgbe Kraịst ga-abịa. Ihe kwesịrị ha nwee ịma gịnị kpatara Kraịst ji were bịa. Ọ bụrụ na okpukpe ndị Juu ma ọ bụ okpukpe nke ị na-ekpe gwara gị ihe a na-agwa nkịta mgbe Kraịst bịara, ihe a na-ekwu bụ maka eziokwu. Kraịst sị na ị ga-amara eziokwu, mana ha na-eguzo na ha bụ mkpụrụ nke Abraham, na-ekwu okwu okpukpe na ha anọghị n'okike agbụ nke onye ọbụla. Etu ndị okpukpe si atụ asị, otu ndị okpukpe si ekwu okwu ụgha, asị n'ime akọ na uche ha, asị n'ime mmụọ ha, asị n'ime nchepụta ha. Ha nọ n'agbụ nke Ijipt, ha nọ n'agbụ nke Asiria, onye ọbụla maara nke a. Ha nọ n'agbụ nke mmehie ha, nke ajọ omume ha, onye ọbụla maara nke a. Ihe nke m pụrụ ime agaghị m enwe ike menwuo ya. Ihe nke m achọghị ime, nke a na-abịa m n'iru. Ha nọ n'okike agbụ nke ihe nke ụwa a, mana ha sị na ha nọ n'agbụ onye ọbụla. Onye nwe anyị, achọrọ m nzọpụta. Onye nwe anyị, achọrọ m mgbaghara gị. Ọ bụrụ na ọ dị mfe, gịnị mere ị gaghị eji wee mee nke a, ka ị ga-eji wee mee ya n'azụ oge? Chineke site n'ebere ya, n'ihi na onye nzọpụta gị ka ọ bụ, ọ na-akpọ gị n'oge a, ọ na-asị gị wenye aka gị elu ka m mata na ị chọrọ mgbaghara m, nnwere onwe m, ya na nzọpụta m. Welie aka elu n'ebe ahụ, ebe ọ bụla ị nọ. Ị na-anụ ozi site na redio, ị na-ele site n'igbe telivishọn, ma ọ bụ n'igwe na-ekwu okwu, ma ọ bụ ekwentị gị, ebe ọ bụla ị na-anụ ya, n'ebe ọbụla, welie aka gị elu. Nzọpụta bụ ugbu a. Ị na-eweli aka gị elu, guzo n'ụkwụ gị, guzo n'ụkwụ gị, guzoro Jizọs, na-enweghị ihere ọbụla, na-elegharị n'anya gburugburu. Na-adịghị na-ekwu, aga m ekwezi na abụzi onye mmehie. Gwa Chineke okwu ekwu na ịbụ onye mmehie, sị ya na ịbụ onye mmehie. Chineke, achọrọ m ka m nwere onwe, aga m azọpụta nwa onwe m. Naanị gị nwa bụ onye pụrụ ime ka m nwere onwe m. Ma nzọpụta, aga m enye onwe m nzọpụta. Ana m anabata ya, na-ekwere na gị onwe gị bụ onye nzọpụta m. Guzo n'ụkwụ gị n'ebe ahụ. Ị ka nọ n'ebe ahụ? Ị ka na-eche eche gbasara nke ahụ? Ka ihe ị na-echere? Ọ chọrọ ka ọ zọpụta gị, ọ chọrọ ka ọ gbaghara gị, ọ chọrọ ka o mee ka ị nwere onwe gị. Guzoro ihe n'ebe ahụ ị nọ, welie aka elu ka eluigwe gbaa ama fụ na ị na-eguzoro Chineke. Na-agbata gị na Chineke ka ọ dị n'oge a, kọwara ya onye ị bụ. Gwa ya na ị nọ n'agbụ, ị nọ n'okike agbụ nke mmehie. Ya biko, ya zọpụta gị, na ị na-ekwere na ya. Na ana m ekwere na ya n'oge a, ana m atụkwasị ya obi. Chineke, ekele dịrị gị. Ana m ekele ya dịka ọ zọpụtara m ma napụta m n'oge a. Agaghị m echi ya azụ n'ọnọdụ m mbụ. Aga m aga n'iru na-eso ya. Nna, n'aha Jizọs, anyị tụkwasara nkwa gị obi na onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị na a ga-azọpụta ya. Ndị a egosiwo na ha chọrọ gị, Kraịst, ka ị bụrụ onye nzọpụta ha, ka ị bụrụ onye nwe ha. Amaara m
na ị gaghị ajụ onye ọbụla onye nwe anyị site n'ebere gị, site n'ịfụnanya gị, site n'amara gị, zọpụta onye ọbụla n'oge a, metụ ndụ ha aka, gbanwee ndụ ha, nye ha nnwere onwe, ka ewepụ amamikpe nke akọnuche na ndụ ha n'oge a, mezuo ọṅụ na udo na ume na ndụ ọfụ na nzọpụta na ndụ mmadụ niile n'oge a. Ekele dịrị gị Chineke na ịzawo, n'aha Jizọs ka anyị kpere. Nna, n'afa Jizọs, otu a ka ị dị mgbe niile ebighị ebi, ịsị abụ m Chineke, anaghị m agbanwe agbanwe. Jizọs, onye nzọpụta, onye mgbapụta, onye na-agwọ ọya, onye na-alụ ọlụ ebube, otu ị dị onye a ka ị dị taa, ka ị ga-adịkwa ruo mgbe ebighị ebi. Onye nwe anyị kwere na ị ga-eme ya ọbụrago n'oge a. Onye nwe anyị, onye ọbụla nke na-enwe ihe ọbụla na-ama ya aka n'iru, anya kpuru ìsì, ntị ochichi, ogbi, onye nwe anyị site n'ike gị metụ ha aka n'oge a ma gwọọ ha n'aha Jizọs. Ihe na-etopụta mmadụ na akpịrị ya na ihe na-etopụta mmadụ n'azụ na ibuka enyi na ibi na afọ otuto, ihe ọbụla nke dị n'arụ a, Chineke, ana m ayọ, wepụ ya n'oge a n'aha Jizọs. Ọya ekwe ngwọta, ọya ọnya afọ, ka agwọ gị n'aha Jizọs. Ọya obiri n'aja ọcha, ka agwọ gị n'aha Jizọs. Ụkwara nta, ka agwọ gị n'aha Jizọs. Ọbara adịghị mma n'arụ mmadụ ya na ihe mgbu ya niile. Onye nwe anyị, weta ọlụ ebe na ihe ịrịba ama nye mmadụ dị etu a, ka onye ahụ ọbara ya na-ezughị ezu na-adịghị mma, ka o nwere onwe ya n'aha Jizọs. Nna m, ana m ayọ ndị ahụ dara ngwọrọ, ndị arụ ha kpọnwụrụ akpọnwụ, ndị nwere mkpọnwụ ahụ, ndị ọkpụkpụ ha mere mgbaji, Chineke, ana m ayọ ka imetụ ha aka n'oge a, gwọọ ha n'oge a, mee ka ọkpụkpụ a jikọta ọnụ n'oge a, ma nye ha ike na ume ikuzo n'ụkwụ ha ma gaba ije n'aha Jizọs. Ihe ọbụla bụ aha a na-akpọ ọya, ihe ọbụla a kọwara gbasara mmekpa arụ ahụ, ana m ekwu okwu nke ike na ndụ gị, ka agwọ gị n'aha Jizọs. N'ebe a, n'igwe na-ekwu okwu, na telivishọn, ya na ndị ji ekwentị na-ege, ebe ọbụla anọ na-ege okwu a wee na-atụkwasị obi ihe ịrịba ama n'ebe niile, ngosipụta nke ike Chineke n'ebe niile, mezue na ndụ mmadụ niile, ka e nwee iru ọchị n'iru niile, ka e nwee abụ otuto n'ọnụ niile. Ekele dịrị gị Nna, n'ihi na mma na imego ya, n'aha Jizọs ka anyị kpere. Darụ isonyere anyị n'ihe omume GCK kwa ụbọchị a. Mgbasa oziọma gị na Kumuyi, anyị ji n'aka na ịchọpụtawo na Chineke hụrụ gị n'anya, ọ nwee mmasị ịtụziri gị aka, ịgọzi gị niile kwa ụbọchị ndụ gị niile. Ọ bụ enyi nke nọ nso karịa nwanne, ọ na-anọ gị nso mgbe niile, ma ọ bụrụ na ịtụkwasị ya obi, ọ ga-agọzi gị n'ezie. Anyị na-enwekwazị mmasị na ị ga na-esonyere anyị na GCK kwa ụbọchị. Sonyere anyị, mee ka ndị agbata obi gị na ndị enyi gị mara banyere ihe omume a. Daarụ rie nne, dịka ị ga-eme nke a, Chineke ga-agọzi gị
karịa. Chineke ga-ezute gị, ọ ga-egboro gị mkpa gị, ọ ga-enye gị ọchịchị obi gị. Anyị hụrụ gị n'anya, Chineke hụrụ gị n'anya karịa. Daalụ, sonyekwara anyị ụbọchị ọzọ na GCK kwa ụbọchị. Ka emesịa, daalụ.